Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Ejike na Nonso na-akparịta ụka. Chinwe zoro onwe ya n'ime ụlọ si na mpio akụkụ ụlọ wee na-egere ihe ha na-ekwu. Mgbe ha mechara laa, Chinwe pụtara jụọ di ya ihe Nonso ji n'aka bịa be ha. Ejike gwara ya na ọ bụ alụmdi na nwunye butere ha abụọ. Ka ọ na-ekwu nke a, Chinwe jụrụ ya sị, Nonso ọ zụchaala onwe ya wee chọba onye ọ ga-azụ. Ka ọ na-agazi n'ihu, Ejike hapụrụ ya baa n'ụlọ n'ihi na okwu ahụ wutere ya nke ukwuu. Ka ha ruru ụlọ, Chioma gwara Nonso ka uche ya dị n'ebe nwunye nwanne nna ya nọ, n'ihi na omume o mesoro ha ụbọchị ahụ gosiri ya na ọ hụ ihe ga-eme ha na ọ ga-etinye ya aka. Nonso zara ya na ya anụla, maka na Igbo tụrụ ilu si na ahụ ekwughị mere okenye, ma ekwuo anụghị mere nwata. Chioma ataala atụ jidere urukpu ọfọ site n'ịgwa Nonso ka ọ kpachapụ anya n'ebe Chinwe nọ n'ihi na ụkpala okpoko buru bụ ntị chiri ya. Ka ọ gachara izu abụọ, Nonso na Chioma gara n'ụlọ Ejike ọzọ. Chinwe kpọrọ Ejike mgbe ha na-eri nri ụtụtụ wee jụọ ya ihe bụ ebumnobi ya gbasara Nonso. Ọ gwara Ejike na o kwesịala ilepụrụ nwata ahụ anya n'ihi na ọ zụchaala ya ka nne si azụ nwa ya, tinyekwara na o werela aka ya na-akpata ihe oriri. Ka Chinwe kwuchara ihe niile dị ya n'ọnụ, naanị ihe Ejike tinyere n'okwu ahụ bụ na Nonso bụ nwa ya, na ya gwara ya na ihe ọbụla o mere ya alaghị n'iyi. O mere ka Chinwe mata na echi dị ime, na ọ maghị onye ga-abụ eze echi, n'ihi na onye bụ ogbenye taa nwere ike ịbụrụ ọgaranya ngadanga echi. Ka Ejike kpụ okwu n'ọnụ, ihu Chinwe gbanwere, naanị iwe bụ ihe dị ya n'obi, nke mere ka ọ hapụ nri ha abụọ na-eri wee bilie. Gbanịa ka anyị chọpụta ihe mere n'akwụkwọ abụ ụwa dị omimi. Ndewonu.